ngwa unu otu ihe omimi anyị niile agaghị ehicha ụra mana anyị niile ga-agbanwe n'otu ntabi anya ọ ga-abụ ihe mberede ha ga-anụ obi igwe obi igwe ga-ekwu obi igwe ga-ekwu ma ndị mkpụrụ ọgbụ ga-ebulite ahụ ha anyị ga-agbanwe anyị ga-agbanwe anyị ga-agbanwe anyị ga-agbanwe anyị
yikwasa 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 ahụ na-agaghị ere ure ahụ nke na nwa nwụ ga-abịa yikwasa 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 ndụ oge yikwasa yikwasa ndụ ndụ nke n'ọgaghị anwụ n'ọgaghị anwụ n'ọgaghị anwụ n'ọgaghị anwụ n'ọgaghị anwụ ke n'ọgaghị anwụ ọzọ obi igwe ga-ekwu ndị mụrụ amụ ga-ekulite ndị mụrụ amụ ga-ekulite mana ahụ ha ere ure obi igwe ga-ekwu mmadụ niile nwụrụ anwụ ga-ekulite mana ahụ ha ere ure mana ahụ ha agaghị ere ure anyị ga-agbanwe anyị ga-agbanwe obi igwe ga-ekwu obi igwe ga-ekwu ma ndị mụrụ amụ ga-ekulite ahụ ha ere ure
ha